n'ime akpati enyemaka izizi m. Inside my first aid box. N'ime akpati enyemaka izizi m. Akwa eji ekechi ọnya. Bandage. Akwa eji ekechi ọnya. Bandage. Mkpa. Scissors. Mkpa. Scissors. Owu ajị. Cotton wool. Akwa eji amado n'ọnya. Akwa eji amado n'ọnya. Plaster. Akwa eji amado n'ọnya. Plaster. Mkpụrụ ọgwụ. Tablet. Mkpụrụ ọgwụ. Tablet. It can be paracetamol or Panadol or aspirin. These are very important inside our first aid box. Ọ dị oke mkpa itinye mkpụrụ ọgwụ one na one n'ime akpati enyemaka izizi. Ọ na-enye aka rinne. So mkpụrụ ọgwụ, tablet, mkpụrụ ọgwụ, tablet, ọgwụ mmiri eji anọcha ọkpụkpụ na akwala. Ọgwụ mmiri eji anọcha ọkpụkpụ na akwala. Yeah, very good on sprains. It's very good. So you need this also inside your first aid box. It's very good for the nerves and the bones. Ọgwụ mmiri eji anọcha ọkpụkpụ na akwala. Okay? Now we have ọgwụ eji efiche iru ọnya. Ọgwụ eji efiche iru ọnya. Medicine used for cleaning the wound, before application of any other medicine, okay? This is used for cleaning the wound first. So, ọgwụ eji efiche iru ọnya. Ọgwụ eji efiche iru ọnya, okay? The other one is ọgwụ eji anọcha ọkpụkpụ na akwala. All right? Good. The last but not the least is gentian violet. Gentian violet. Ọgwụ a na-ete n'ọnya. Ọgwụ a na-ete n'ọnya. Nke ndị Igbo kpọrọ gentian violet. Gentian violet. Okay? Ọ na-acha ododo. Ọ na-acha ododo. It is violet. It is purple in color. Gentian violet. Ọ na-acha ododo. Okay? Ọgwụ a dị oke mkpa inwe n'ime akpati enyemaka izizi gị. Ọ na-aba uru rinne. Ọ na-enye aka n'ọnya ọbụla. Ọnya ọbụla. Ọ sịkwa nya wụlọ. Ọnya megodu n'ọnụ. A na-eti enye. O megodu na anụ arụ ebe ndị ọzọ. A na-eti enye. Ọ na-enye aka rinne. Enugo? Okay. I think that brings us to the end of today's video. Don't forget to hit the like button, the subscribe button, and turn on your notification bell so that whenever I make new uploads, you will always be the first to be notified. Bye.